ihe gbasara ma ọkapụta na America. We're still on May 30th na America ebe anyị nọ n'ime ya. And a very great day for ndị Igbo because of the Biafran war. Onye ọbụla nwere dị patriotic n'ihe gbasara Igbo kwesịrị irespect kwanyekwara n'ụbọchị taa ugwu. Ọ na-abụrụ m ihe mwute na mgbe ụfọdụ anyị na-enwe nghọta ihe gbasara May 30th. In as much as more, I am not a propagator or an agitator for Biafra, but I am a freedom fighter for ndị Igbo. Understand is somehow controversial to some people, but I know what I know, and you know what you know. Don't because of what I believe in, and you want to think you can hurt me, it's not going to help anybody. Ndị Igbo, why am I always talking about Igbo, not Biafra? Many people have been disturbing me. Many people have been, good evening, my brother, Adan Nduku Udodrege. Many people, for them, then I say, can you help at the name Koku Biafra? You may get say, but before me deliver the message, Basra Biafra. But before I go further to explain to you why I only speak for Igbo for now, okay, the picture of the man in our by the side of my this message, this what kind of Brook Merrock. Brook Merrock on 30th of May 19. Am I correct? 30th of May, that 19. I may not be sure of the year. Sorry. So, all gonna protest here against the genocide that committed against ndị Igbo on May 30th. N'ihu United Nations. Ya abanye dem when he got there. Ya were ihe gbuo onwe ya ọkụ. Ya egbuo onwe si na ihe unu mere ndị Igbo and na Biafran land, not very terrible. Yeah, I repeat, Mem Bruce gbara onwe ya ọkụ, gburu onwe ya in protest or ihe mere ndị Igbo. The genocide that committed against ndị Igbo na Biafra land. Now, one thing he deliver about this action of Bruce Merrock is that onye Hebrew, onye Jew for that matter. But he decided to iwere ndụ ya n'ihi ndị Igbo. But then when some of us ga-agwa gị na onye ọla gwara gị na onye ọcha ga-ewere ndị enye gị iwe onye oshi iwe ezi fool, onye awụkwa onye ọcha, onye gara mee protest ihe a na-eme ndị Igbo, otochi gbuo ndị Igbo, ya ga-mee protest gbuo onwe ya, so protest ya, all tribute ya. That man today, I met that is a hero for ndị Igbo. May his soul rest in peace. On that about hero. Now, Tikunu na ajum elehi jine hekwoku Biafra. Go Igbo. Listen to me now. This man am kuroku ya na gbara onwe ya ọkụ, gburu onwe n'ihi protest ọ na-eme for ndị Igbo egbu. He didn't point himself maka ndị Biafra. Ọ gbara onwe ya ọkụ maka ndị Biafra. Ọ gbara onwe ya ọkụ maka ndị Igbo egburu n'agha Biafra. Ndị Igbo egburu n'ala Biafra. The right of age is supposed so that thing. Also, onye gara personal protest in the United Nations office. Gba onwe ya ọkụ in protest to ndị Igbo egburu in Biafra land. All this is there in the right up. Ọ gaghị maka ndị Biafra egburu. That's one. Number two, ị na-ekwu okwu Biafra now, ndị ọka njọ n'isi bụ ndị Igbo. Egbu ndị mmadụ now because of ihe gbasara Biafra, ndị na-egbu ndị Igbo. Actually, ịba mba ime gị deny office, ime gị na onye ị ga-aba n'office, ihe eji deny office ahụ maka ndị Igbo. You find that ndị Igbo na suffer so much gbasara Biafra. Biafra is like ewu ọhanwe. Biafra is like a family name. Biafra is like the whole eastern region and south. According to the way they put the southeast and south is entire Biafra. Man, the question remains,
or the whole problem na southeast or south? The answer is no. Unless you try to work the truth. I been at 18 sit at home. Ebo got the effect when I leave. Hage me and the River State and Cross River, Kwaibum, Delta, Edo, Hana those particular sit at home. Eba neme agula na libo. Onye hukwe zoku ya kukwe, and my time the truth lie. The answer is no. On Alibo. Oto neme, thank you for the likes. Thank you so much for the likes. Thank you. Oto this May 20th America. One of you know yesterday in America I can know that May 30th. In America, I hit out Thursday 30th May. But now Nigeria now back Friday in the morning hours. So Oto America gache keba bagasri hoko. Gache kebe buru madu. Agbara na Abia State. You know horona ihe mere there na aba. Ebuele madu that side. Kebi hebe ya mere na. Alibo. Again me head to na River State. Again me na Kwaibom. Cross River. Again me na Delta na Edo. Eba game kwa na the 5 Igbo state. So man, you can also get sure that na ndi Igbo gana anwuru for because of ihe anyị nenwe. People na jum. Okay. Ada nduku because you know na US. If chat time na WhatsApp can we keep oh. People na jum. Why you don't talk about Biafra? Biafra is a collective name that Ojukwu declared on May 30th, 1966. Which never worked out. Neither saw no victory, no vanquish. I am home went back to Nigeria. Man, at the truth of the matter, we wouldn't buy very well. So on your Bola Nabi Agwagina can celebrate and buy on May 30th. Undana they against enemy at home now on May 30th. Because I can go to area. Mother Kaburu one day. Can they had the wrong money chete our papa nya, mama nya, Eburu na Biafra. Sika emera tribute, celebrate her. They are hero on May 30th. I support from that particular sit at home on May 30th. I'll take me anywhere. I am 100% support of that. But I am the against activities in email. Nine days during the war. I got one in the name of the Hanu police pota. There are better way to protest against the violating the rule than Ibu Madebu. Obogiga with a property walk. You can go there just with some action he can take, or with him arrest, give me, seize their property. They have done Ibu. That's the end of that person. Give up business, Yoko. In each and then one, give book and then one, with each and then one. Not the one. But the truth of the matter, and a Mabundibo, or foreign Dibo, I know names, Kuku, now call you Drono, now call you all member the Mabundibo to Rania. Oh, no, Coca Maragoya, an AG Maguay on your child, Ndiban make it there. Oh, Dromania. And the other one cannot support. See, I will put that me. See, we're there. Oh, no, Bona. Obuna Yoruba, Lena, Abiola, Lane more Germany. That them June 12th, and it keep here. Now, I will me June 12th. Oh, but in a national day. I'm not make you approve. I don't know how to is that. They want to approve June 12, but I got him approve Kendibo. They're the heroes of that land. June the highway charger. I think this is only to be observed. That's you with the Kibo. My neighbor was the problem now. This Sahana Zoran Wonwe are not in order. They are not united. Someone at the wing can 29, 30, 31st. 3 days. About a sit at home. While in the US, not those on in the ditches, were only met at it. Omona. A honor went to elephant fight, the grass suffer. Went to elephant struggle. Or when the public, them Daka, the Charan Wiki, or when Hana Takana Hoa. A honor him genesi, all we had to implement that particular sit at home, we have more than a problem. In the city that got to learn when working 1 year more Nima Balebe 3 a.m. Mirana have watch off ma. What are they best so because in one and Antonio and one Hagamware in the next 2 weeks. So the Kaga go there of Gagiri. In as well that they are planning to do what they are about exclusive. Mamma what I carry. Nay, Miri. What are they best so Mirana Haba.
nwoke mmadụ emekọtara ma nwa ihe ọ ga-eme ya agbapụzie ka a ga gote ihe ndị nwa na-eri ụbọchị etinyere sit at home 5 a.m. ya drive out ka ọ chi na-abata n'uche ụtụtụ ụmụ okorobịa nwude ya na violate the rule of sit at home. Ya kọwara nsị biko nụ na ọwa emergency dakwasara m biko ụmụnne m ka a ga gotere nwa lọrọ m ụwa Chineke zitere m nwa dịka m na-agwa gị akụkọ kọrọ na ha gburu nwoke a obi ebere emeghị ha na nwoke a sị na nwa ya amụrụ nwa ọhụrụ nwoke ahụ tagochi nwa lọrọ ụwa ahụ nna ya anya ruo ugbu nwa ga-adị afọ 4 na 3 years na ọhụ nna ya anya ọ bụrụ onye nwere anwụ. ụmụnne m n'ime Chineke ụdị ododo a na obi ọ ga-adị ya ma mgbe ọbụla ikwu okwu na ị na-eme sit at home. odo ahụ unu nwudoro onye ahụ why not seize machine ya ga park ya somewhere ya eji ego bịa gbara ya why not tụghachi ya back ya nwelawa ma unu na-achọ ka ọ gagarie nri ihe a nkọrọ gị one among so many things na-agbawa m obi ihe to eme sit at home. Simon na-achọ ka o gosi na ya nwa kacha ndị ọzọ pawa ya etinye ya 3 days one ndị ọzọ kwa ndị nwere obi ndị Igbo 1 day is enough. Onye ọbụla dịrị at home ndị na-enupụkwa n'isi for that 1 day ọ gịnị na-eme unu asị sit at home mee tache celeb ma ị like ihe Biafra ma ị like ihe ememe ndị Igbo ị na-asọpọt ndị ugwu na ndị Hausa my brother respect that day wepụtara for sit at home respect it. So eji m ohere a na-eme tribute to ụmụnne anyị ndị papa anyị ha ndị ndị na-egburu egbu nne ji ndụ ha wee chụọ aja ka mụ na gị wee hụ na anyị hụrụ ụbọchị taa anya. Chineke chebe mkpụrụ obi unu ya nara mkpụrụ obi unu na ndokwa ahụ unu tara a ga-ala n'iyi. Onye ọbụla kwawo ntugbo onye Igbo maara na ihe ezigbo ihe na ike na-eme anyị ọ ga-adịrị gị na mma ma aghaghị m ichetara tutu m akwụsị ọgbakọ ihe m na-ekwu ugbu a aghaghị m ichetara na unu cheta mgbe Ujukwu gara trade fair ọ bara mba na ihe ndị Igbo ji aka ha na-arụ na Lagos ya sị ihe ndị asị na-arụ ya n'ala Igbo na ihe a ga-adị ụta ihe ahụ Ojukwu kwuru akwa na-emezuru ugbu a enme demolish property unu ụfọdụ sọ na ndị Igbo na-agaghị arụ enwe ha na-arụ without documentation ọkwa na achị ọwa achị the truth of the matter wo emere akpara nkata na a ga-emechi ndị Igbo ike ha nọkwa n'ọrụ na-eme ya nke m nwere onwe mgbara ama ya tutu ya ebido mewe agbara m ama ya ma ndị datin tamosis a ga-ekweta n'ọwa eziokwu. So ihe m na-arịọ onye ọbụla biko eji m aha Chineke na-arịọ unu ka anyị were nụ nwayọọ ụfọdụ ka ụfọdụ afọ anyị ka anyị nwee ike nwee mmụọ pepụl a ga-eji ekwe aga agha dịkwa n'iru na-abịa. Unu hụrụ ihe ndị m na-epost gasịrị unu ugbu a gbasara ndị na-achọpụtasịrị anyị ihe ọwa onyinye ama Chineke nyere anyị. Chineke nye ha dị onyinye amara ka anyị ji ya na-egbu onwe anyị. Ị ga-anọgide gị were nwanne gị laa ya n'iyi n'ihi na ị na-azọ nwụrụ onwe. A na-ekpere m na m na-ewu isi onye ọbụla enwe ndị so na ọwụ na-egburu gị anyị na ga na-azọ nwụrụ onwe na nwe ihe nothing mega na all they died as a hero. Let me tell you onye ọbụla gburu nwanne ya wụkwa na odogwu onye gara mba gaga gbuo mmadụ ịbịa gbuo nwanne gị onwe odegị nwanne iwe coward. So ị chọrọ igbu odogwu ga gbuo ndị iro gị. Unu hụrụ ihe ndị a niile na manufacture na o mere na oge Biafra war ndị Igbo rụpụtara ngwa agha dị iche iche. Ihe otu ihe mere ji wee mee dịka a ga-asị na ha kwụsịrị agha ha bụ ọwa agụụ. Ọhịa mere na ka m gbapụ ntụpụ n'azụ ka anyị bido up economy ndị Igbo. Ọ bụ na economy n'ala Igbo dịrị so strong agriculture na flourish otu anyị na-achọ ime cassava processing enwegasịla many people na-achọ ibido nke ha ndị Yoruba eme agala fa n'ime ihe cassava ka anyị nwee ike na-ebupụta ihe oriri ka anyị nwee ike nwee enough food so that we don't need to depend on importation. Ka ọ bụ na agha su we can from our own land produce those particular food. Ihe asọrọ one of the things ji na-eme Igbo ruo ụlọ ka anyị bido up that place onwe ihe suru in future. Ndị a niile na ha na-eme interview ndị Chineke nyere ya mgbe ịrụpụta nwa ọgwụrụ mba unu chere anyị ma ihe anyị na-eme mana otu unu si gaa na anụ m na gana agbagburu ndị soja ndị military na Abia steeti kedu ihe kpatara unu ga-eji gaga buso ndị military agha unu jiri sit at home. Yes, ha sit at home ha nọ na Chigwe hapụ ha
fake son no de piano nebe. But I'm just saying that in the very wrong. Those people in Abia State. Abia State have been one of the peaceful states. Come away with the recent at home 3 years ago. Abia State has been one of the peaceful states. Followed by Ebony. Then the rest is Enugu. The wars have been Imo State and Anambra. Neighbors at Homa. Now Abia State and very peace now. Kunu gagabunda. Now onya gagababu shenda. Ige protect other community ba no babunda ndami. That's my question. Ige on ground because they will come for the present attack. Agabe ajikwazu. Ani motagabia o umunna indaka ha di ocha kage wure buoro anyi. Ai na eba kwa na emere genocide na Igbo 1966 gina choka na emekwe mo genocide oto ha gara gbagbu shenda mi ahụ na unu agbalela unu na eme protest maka sit at home unu na eme cheta ndị nwụrụ anwụ mana unu akọsala ọtụtụ ọnwụ na-abịa because ndị amị ga-alọghachi azụ unu mana akpọrọ unu ashị unu ma otu a na-eche eme ha ga-eburukwa agha bịaghachi azụ community ha na ọgbagbuo ha that community na trouble now so when in that place ha na ọgbagbu shenda amị kwarakwa ibu gị na ọkpọrọ ụmụ gị pụkwanụ na that place because come back a ga-abịakwa ndị Nigeria military anụkwa anụ obi fekwara ha azụ ha gbakwara ndị Igbo asị ọya ihe m na-ebere akwa ihe a onwe ihe ọzọ anyị unu mana na ọrụ a Chineke wepụtara onye gọvanọ Abia steeti ya na-arụ ya wit ihe emere ugbu a na a ga-aga destroy ya destabilize that man move ya that man anu message ya yes that he cannot stop anybody from sitting at home now he celebrated the nwụrụ governor sorry shut up Governor Lesoti. He made it his brokers. Now he's not going to stop anybody. They should sit at home, celebrate their dead ones. He said it. Now, but in his own area is going to cause a very big problem. Oga cause a very big problem. This thing here got buondam in Abia State now. Got cost runda buda. So man Joe hera. Una hola na umunna in the size of the a problem. All in the community about anga buondami. What family member hap up wanda heba. Ndam ga bekwa. Okay, take they will come. Governor cannot stop them. Imano hemere haju hemere that the federal power, Basra police, gets there from federal. Eba ka gets go be nyoda. Haba court law buda ni. Agent Chineke na yun. Uno hemere na okoma. Now, quarrel not there. How many people have no Buddha? Yeah, about who they are not data. Of course, women Alibo. Alibo ever had a Choracana land Mukrobani. When I want him today, Bakwasi, Kabakwa, this Gafragana be Buddha in mother. Kanku Makamono Wendibu. He can be afraid of him. Biafra, why not a Dibu where? Nowhere, but the universities, somewhere. For any mask, how he can't force anybody to join you. He severally. We can't say on Igbo. He can't force him to be on Igbo. In as much as all the Reuno Kokana on Igbo. Fubara, le Fubara Black and a Quack on Igbo. Only the time now is all on your kind. Moneskin on your Juran as what I carry weapon on our near Yaskran and near Juriara. Vicar has woken up. Weapon on our near Josie. Now who they deny his heritage. Don't worry yourself. Mbogegeru oga chondi Igbo. Mbogegeru mbogebeche yuzu chaya. Amechi shota we fight Jonathan. We ga fight China APC. China Fulani genye presidency. Keba mechi no ba kwa mechi agana silent. Data me una mechi kukure ya wo Igbo. Mmadụ zaga amechi. That was the time you see that wo Igbo. That one daja data. Mmadụ hewa amechi. Mmadụ hewa wike. Hebe ponos away Igbo. When we mechi mechara yo mere. Spend their billions of money in those obutere. Ka happy so zutere obutere. Most people jara hanyere president enye. He were nyonya ha chọrọ. Ọ ga-eme wike na ha ga-use chair. Mendi Igbo ihe mecha ha ga-dump ya. Oge ga Chineke na ilu mmadụ. Time we come, wike ga-achọ ndị Igbo. But then ọ ga-adịrị too late. Akwa chọrọ iwu president. We are waiting for him.
Oh no, any day we can achieve president, everybody should follow him, support him, massively follow him. Natayeko. Every dumb money, every Igbo man, I got not the money. Yeah, but take a motor any and that. On that day, game election, I vote to his opponent. If he ask me, I am game. We can put motogi, we can put any because oh my what happens? I voted for the thing remain there. So I ain't here logic. But I paid you, I gave you my money, yes. The money in Nigeria is all our money. And I use all our money to vote for who is my conscience. I voted my conscience. I cannot be bought by your money. There are ways to handle this kind of people. When they will need you, you show them where they belong. Ono ndesa abondi base. Ono ne release zele onye mieti Allah, onye group nde mieti Allah. And when the 3 count charges emira against him, man otu kangu no na we me when that release. E man o onye Igbo wonye ji na court ah. Allah had that man getting somebody. Ahunu ma ho onye Igbo there. Oh the woro data Igbo. Oh the woro whatever Igbo. But oh onye Igbo. Ah here was somebody Igwe come. Hi, Nigerian phone no na Allah na Facebook and the TikTok and the YouTube. So if not, I can Google webta. Onye Igbo with the lawyer ota Binta Justice Binta onye take Kenan the Kano. Oh onye Igbo the in charge of case onye mieti Allah. The same onye Igbo say onye mieti Allah free. Onye mieti Allah can form one military militia group. Okay, Allah 18 years terrorism charges. Law choir 3-4 days ago, a discharge. But the Konyi Igbo, can he hear charges set here? Court no way discharge. He's still there. Only case mieti Allah release la. Yet somebody say, now I know Mebundibo. Yes, see when you can see none the cano when they have commentary. Oh, the okrum body. Okay, I don't want to argue you. No, I go to us about one local, Babonde uniform, the police. Okay, because more than women anime couldn't care Zoku. Yes, he gave the order to have that happen. But the quote of the Boko Haram and Mude, Apo Harry Pente Boko Haram Sahagawa. So, oh, that's why he did so many now. Oh, when that caught him about it, caught a discharge here. What stopped the order? Man, in the case of the Boko Haram, they don't even take them to court. Hassan repented. They had army, Tina had a police, Tina had a custom. So for the send her abroad. Ono sa anaha umegba na mebundi Igbo. No, so won't be bad in Igbo. Adama Chichokota, ye memuba. Now I don't Igbo, Bikono. I chorok, I won't why. One welcome the Kokia. Oh, more, and one problem with our Hazara. I have problem with Biafra. Because Biafra, we hear with you, Bundibo. Now, that is that I know lawyer Biafra, but not a Bundibo. Now, 1966, I had a lawyer. Here, many lawyer, when the one non deliver right. And one moment, they deep able. And one man, they here. Nebo, Dibu, Kadebu. I be lawyer, I be when I leave, now lawyer. River State, even that, I tell South on that side. Much. Yeni na Dibu, Kadebu, Nihi Biafra. Ndai na Haku Biafra, Harilasa, na done with Indino. Guess him, baby, fight to with that the same name. I don't go fit. I'm only praying and wishing Dibu. Uzagi Jeme, I don't know. Machine Kia Menanya. Mamua is I'm fighting for Biafra. No, I'm not part of it. Biafra with my religion, Biafra with my heritage. I'm saying my own. I'm supporting the Nobel Wonibo. Anything in them, I'm behind you. Mesim, no, that Mba. This particular brain bruise I'm posting you my thumbnail now. That been bruise Merok. Bible sorry. Akụkọ no all war all but on way n'ihi ndị Igbo egburu na Biafra war. Because I believe in the handy but I know how one day. I believe in them when I have a connection with the Hebrew, the Jews, sorry. So did to believe on when
within the Jew, na even the Jew. Ye would go protest Ghana United Nations office, born way uncle. He protested genocide against Igbo during the Biafran War. I got my treat to I got him 25 minutes at this broadcast. I'm not chichakotawaya. Manasi, una honana, woka, werende ya, nye ndona ma in the harbor. Otu akwa, kaishiwe kwa na okara chineke, birano wa wamado, nyerende ya, nihin ayi wamonage. Una na like eno ya. My logo mia, opotagi hinimendum na Jesus is Christ. I know where Jesus called now, but yes, I agree with you. I hear with Jesus Christ. I hear with Yehoshua. Mana enwere onye Chineke sitere ka ọ nwụọ ọnwụ n'ihe mmadụ. Ọ bụrụ na nwoke a ga-ewere ndị ya nye maka ihe mere ndị ọzọ. Chineke can do it better. This story will truth. Chineke can do it better by ịghọ mmadụ bịa were ndị ya nye mfọm na gị. It can happen. But ndị a na-ekwu ndị si ndị ọcha ga-abịa nwụọra gị na iwu ewu ime nke a mana onye awụ onye ọcha ahụ onye Hibru ọ bịa were ndị ya tọgbọ maka mụ na gị maka ihe mere ndị Igbo iji wee protest ndị ọcha mere ndị Igbo gị bụrụ onye Igbo biko ka anyị wepụ n'aka n'ịkwafu ọbara onye Igbo biko eji m Chineke na-arịọ unu ana m arịọ ya dịka arịrịọ I beg you in the name of God ka anyị wepụ n'aka ịkwafu ọbara onye Igbo otu ahụ na-agara ga gbachi ndị ebodo ndị na-ha gara ga gbahie ndị amị ọkụ gakwa na ga-achịkwa n'obodo ahụ makwa ndị bi n'obodo ahụ gbakwa n'ọsọ pụọ n'ebe ahụ ndị amị ga-abịakwa udo dịrị unu aha m bụ Vicar eji m Chineke na-ekele onye ọbụla na-arịọkwado onye ọbụla biko ka anyị wepụ n'aka na njọ na-egbu egbu arụ adịghị mma na-ekpe ekpere n'isi ndị iro anyị ndị were ndụ ha wee chọọ aja n'ihu ka mụ na gị wee gaa n'ihu ka ha hapụ igbuchichi anyị ndị Fulani hapụ igbu anyị Chineke abiko nara mkpụrụ obi ha ndị niile nọkwa na fight ugba n'ụzọ dị genuine ọ bụghị na ndị ji mmere onwe na-egbu nwanne ha onye ọbụla gburu nwanne n'ihi nwere onwe ị ga-adị ndụ ahụ nwere onwe ana m eyi ya ụfọdụ ka I don't care whatever you believe that is me ọ nwere na-azọ nwere onwe gị kwafe ọbara nwanne gị Chineke a ga-ekwe ka ịdị ndụ hụ nwere onwe ahụ ị gaghị ahụ ya onye ọbụla gị igbu onye aka ya dị ọcha bụ onye Igbo n'ihi na ị na-azọ nwere onwe ị ga-adị ndụ ahụ nwere onwe ị gaghị ahụ ya ikwere ekwe ikwe ha ma ọ nwere na-azọ nwere onwe n'obi ọcha gị niile na-ezere ihe ọjọọ ezere ịkwafe ọbara ọ ga-adịrị gị na mma Chineke dewe gị ndụ ka ịhụ nwere onwe egbule mmadụ ibe gị akwafula ọbara egbula ọchụ atụgidekwara ụmụnne gị asị agakwara gaga so osu imi sogide nwanne gị ihe ọ bụla onye emetakwara ọ ga-erukwe ya aka udo chiara m unu aha m bụ Vicar ka emesịanụ